Ekele m unu ndị Igbo niile, ndị nọ mpaghara niile dị iche iche n'obodo Nigeria na outside Nigeria, ndị Biafra anyị, ndị na-alụ ọrụ banye Biafra, nwere onwe nke Biafra. Mụ onwe m na-ekwu okwu abụ Alexander Akpọ Nwoko, General in the Biafra Army. Abụ m now mgbe anyị jiri lụsị agha ebe ewe na-asịa ndị okenye anyị ewe gbakọ aka ha na Nigeria wee mezie asị na anyị nlawazịa na ọgụ adịrịzụ. Ana m aghọta na n'obi adịghị anyị mma. Ana m aghọta na ihe anyị lụzuru bụ nnwere onwe anyị. Anyị lụzuru ọnọdụ anyị dịka ndị Biafra. Mgbe ọnwa mba n'afọ gbara abalị iri isii, ana m echeta na Odumegwu Ojukwu n'onwe ya mere na akwụkwọ na-akpọ The Times. O nwere okwu o kwuru gba ndị ụwa niile. Ọ sị na Biafra eluzugikwe freedom anyị, na agha ebigo, mana obiru nke biri bụ agha nke eji egbe na mgbọ alụ. Mana ugbu a anyị je ka ịlụ agha na-akpọ the wit and intelligence. Since oge ahụ anyị na-agbagharị, na-echegharị ndị ọzọ, na-ele ihe ndị mmadụ na-eme, na-esogharị ndị activists dị iche iche. Mana mgbe anyị jiri nweta ndị bilie na year 2013, nghọta na ha na-eji system of legal methodology, then I decided to follow them. I followed them. Since I have been with them. Now, mụ onwe m na-ekwu okwu akpa. Ọ bụ m bụ onye isi na Bilie Human Rights Initiative, the national president. I'm also the national director of Biafran veterans all over the nation. Mana ọtụtụ mmadụ na-agba m, kedu ihe ji na iji wee jewanazia na ebe a na-eje n'okpuru? Why not egbe? Why not egbe? I tell them that I have witnessed this. It's not easy, because immediately after the war, Nigeria spread their army camps all over the Biafra land, and their soldiers, they rounded us up. Somebody who has witnessed the war before, who has been in the war before, how can I then support to fight again when there is no space for us, forward or backwards? They have rounded us. I am an environmental disadvantage. Before the war was set, during the 1967 to 70, Odumegwu Ojukwu mere order ka ndị Hausa na ebe ala sịa, ndị obodo niile ala sịa, anyị enwe ohere plan ya very well je face the Nigeria army. But now, anyị enweghị camp, anyị enweghị anything. We cannot fight war battle any longer. That war battle of weapon and bullets any longer. But it's good for all of us now to join the legal methodology, so that and political diplomacy that will help us enough. Ka anyị were nweta ihe anyị na-achọ. Nna na-ayọ ndị nke anyị niile, ndị soro anyị bụ agha n'oge gara aga, n'ebe niile dị iche iche, sị ha yọghachi azụ, bịa so anyị. Let us save our life and see the Biafra independence in life. Ka anyị gakwa na ịdọta agha ọzọ nke ga-eme onye obodo agba ọsọ. Of course, ha nọ gburugburu, ha chere anyị gburugburu.
There's no way of escape. Man, I say the veteran Nilen all over the nation of Nigeria to come back and join the belief human rights, join the peaceful methodology, the due process. Deka Oyisiai Kuguruku Bayere courts. I was there in charge. Then our ham keji were bakupo nke abarubua. So the veteran nile onu at advantage. Young achieni biasonai bian support ai kai wati hai nacho. All the politicians biano kai no yiri were wati ha lacho. Ekele dire mono.